obodo ọbụla ị nọ asị na ya akpata ego, asị na obodo ọbụla ị nọ obodo anyị amara gị mma, obodo ahụ ị nọ ya eme gị eze, eme gị ọgaranya. From January to December you can't even boast of anything. From January to December every year obi is a boy, every year obi is a boy. All Thanksgiving ewetere kịta si bụ olu mmụọ ya ka nọ wee na-ekwupụta si na every year obi is a boy na ọchọdebego na ndụ gị. Ibe gị na-eme biznes meta ego nke ọbụla oge ọbụla itinye ego gị ọgbalie ife ọbụla na-agbaliri gị ego, ife ọbụla na-ebutere gị aka nkụchasị, ife ọbụla na-ebutere gị delay, akpọkuo Chukwu okike abịa ma kpọkuo chi, akpọkuo ụmụ mmụọ nje alụ ọrụ si ya ngwa ya bilite ya bupụrụ anyị delay, bupụrụ anyị disappointment, bupụrụ anyị ụchụ, bupụrụ anyị akpakọtacha aghasa, bupụrụ anyị generational cause. Ife anyị emebiri emebi nke si n'ebe nna anyị bupụrụ n'anya ya. Ọ bụ ọgwụ ka a gwọrọ n'isi anyị ndị si na ya agba aka wee nata ọrụ oyibo. Asị m na ndị followers m agaghị agba aka nata ọrụ oyibo. Onye ọbụla agwọrọ ọgwụ ọjọọ n'isi ya, asị m na tata na-emebiga ọgwụ ahụ agwọrọ n'isi gị, asị m tata na-emebiga ọgwụ ahụ agwọrọ n'isi gị, asị m na tata na-emebiga ọgwụ ahụ agwọrọ n'isi gị. Ọkwa mmadụ gwọrọ ọgwụ andọ mmadụ ya emebi ya, ọkwa mmadụ gwọrọ ọgwụ ahụ mmadụ ya emebi ya. Asị m na this Thanksgiving na-eweta tata ya bụ the point of contact wee nye ndị niile na-ekwe isi na comment section. Asị na ọ ya adịrị ụnụ na mma, asị na ife ifere agaghị eme na ndụ gị, asị na ife arịrị agaghị eme na ndụ gị. Oge ọbụla ndị amoosu a na-ata gị, amoosu niile nke na-ata gị, asị na tata na amoosu ebiene, amoosu na-ata gị osibe nna gị osi n'ikwu nne gị, asị na amoosu ebiene. Ọ bụ nwaanyị ridoro gị alụ dosi na ịgaghị anụ di, ọ bụ nwoke ridoro gị alụ dosi na ịgaghị anụ nwaanyị. Asị na tata n'obigo, asị na Chukwu na-echeta mmadụ ya echeta gị, asị na mmụọ na-ebunye elu ya ebuni gị elu, mmụọ nọ n'obi ịmamite ego tata ọ ya eme gị eze eme gị ọgaranya. Ebe ọbụla ị nọ wee na-afụ m, asị na ihe ọma ka ị ya afụ. Ebe ọbụla ị nọ wee na-efere life, asị na ị ya afụ ihe ọma. Ebe ọbụla isi wee na-anọnyere anyị ya afụ ihe ọma. Ife ọma bụ ife ya emere gị, uche gị ya adị mma, ụna gị ya adị mma. Ebezina akwa alịrị, ebezina akwa alịrị. Time of sorrow agago, time of sorrow, time of weeping agago, time of disappointment agago, time of delay agago. Delay niile nke dị na ndụ gị asị m na ọgago, disappointment asị m na ọgago, failure asị m na ọgago. All the closed door in your life ka na asị ka o mepee, all the closed door in your destiny, all the closed door in your business, all the closed door in your life tata ka nna asị ka o mepee. Asị m chi mepere gị ụzọ, mepere gị ụzọ n'ebe ụzọ na-adịghị, mepere gị ụzọ n'ebe ụzọ na-adịghị. Ọgwụ ọjọọ agwọrọ n'isi gị asị ya bupụrụ gị ya, amoosu asị ya bupụrụ gị ya, ndị uke aka ogheri ya bupụrụ gị ya,